Igbo ndị ọma na-anụ olu ekenekwa m ụnụ. Ọ ka bụkwa nwanne nwaanyị Chinonyere aka Lady Queen. M bịara ka nkụziere anyị ihe a na-akpọ akụkụ ahụ mmadụ n'ime ahụ, ihe a na-akpọ ha n'Igbo. Nke anyị ma bụ nke anụ, nke a ihe a na-akpọ ha na bekee, na nke anyị na-ahụ anya ha, anyị ma sọsọ aha bekee, mana gwara m unu na Igbo zuru ezu. Nweghị ihe ọbụla a na-akpọ nwere aha na bekee nke enweghị ihe a na-akpọ ya n'Igbo. Jụkwa ese, Igbo anyị zuru ezu. Ngwa ka anyị tụlee ya. Kidney, akụrụ, womb, akpa nwa, bones, ọkpụkpụ, pancreas, anyịnya, glands, azịza, arteries, okporo ọbara, ovaries, ụlọ akwa, veins, akwara, liver, umeju, bile, mgbailu, stomach, afọ, throat, opi akpịrị, brain, ụbụrụ isi, heart, mkpụrụ obi, lungs, fụkpọ, small intestines, eriri afọ nta, large intestines, eriri afọ ukwu, urinary bladder, akpa mamịrị. Eji maka na ihe ọmụmụ nke taa dabara adaba, mee na anyị gbaghị ihe a na-akpọ ihe ndị a n'Igbo. Akụzierela m gị ihe a na-akpọ ya n'Igbo ugbu a. Biko tinyere m aka n'akara ịhụnanya, tụsara m ozi ya ka ndị mmadụ na-amata ihe a na-akpọ ọtụtụ aha ọtụtụ ihe n'Igbo. Sonyere m, ndewo.